guys, it's your friend Edith. I'm back again. How you guys doing today? Happy Christmas to everyone. Wow, a beautiful day, but it's very cold here. Guys, I have come again. The one I brought to you now is Kai Tulekene Nihe Popu Kuru. Hey, guys, you don't declare for Catholic Church and the members like us. You don't declare for our eyes. When I was telling the Catholic Church that we have human being design, church we have human being design n'otu oge isi wee dị. Mana mgbe gboo o doro m anya na ntọala Catholic Church na ntọala Anglican Church ndị mere ndị tụrụ ntọala ya wee hiwe the altar bụ ndị na-eme ihe Chineke na-achọ. Ha tryịrị their possible best ka ha ghara ịdịla eme njọ ma ncha. Mgbe anwa ka a na-eme ndụ na-adị ogologo. Ndị nna nna anyị ha na-eru togide ruo ihe dịka ebe 100 and something years before asịla mmadụ na ha nwụrụ. Mgbe anwa ka a tụrụ ntọala chọọchị Catholic and Anglican. So ha jiri eziokwu wee tọọ ntọala ya wụ Catholic Church na Anglican Church. Ọ ya mere ha ji wee live a long life. Mana kịta anụnwa mụ na anyị na agba nke anyị nọ na ya na-emebichazi ihe niile emebisi. Ọ ya mere nji wee gwa ụnụ na ọwụ human being designere chọọchị anyị na-ekwu okwu ya wụ Catholic na Anglican. Ngwa ka m gwazi ụnụ ihe o jiri wụrụ human being designere ya, but ihe meziri na-ewula ndị designere ya awụ ndị kwụwara aka ha ọtọla eziokwu. Ha na-efe Chukwu n'ime mmụọ na eziokwu. Ha na ihe ha ji truthful wee hiwe that altar. Ị ghọtara na? So ka time na-agazi na-abịa wee rutezie n'oge nke anyị. Onye bịa o design anya otu ọ chọrọ. Ọ wụrụla o ruo tọnụ maka enwere John Pope 1 ka agwakwa kewe eziokwu. Awụdị m onye fu awụrọ m eweriele m ya wee weecha ha abụọ. Ị na-aghọta na? So let's talk about it right now. So o ruole tọnụ nke Pope nke nọ kịta. O wee design kwa ya otu oge esi wee dị. Wee sị lọwụ singing gị gọziwe na-agọzi. Ya ghọta na? Okay. So ihe a kwesịrị ime gị ọ bụrụla ị ka na-arahụ ụra. If you are still sleeping, if you are still slumber, if you are still sleeping, you have to wake up from your slumber now and understand that the church was designed by human being like me and you. So onye jereje chiri white garment wee chinye gị sị gị yiri, o wee profession ke like it's a profession. Otu echiri nwee doctor, nurse, lawyer. Otu a ka echi nwee reverend sister, reverend father. So ihe niile ahụ professions. But enweziri ndị bu ya isi. Enwere ndị dị real na-keep that commandment, na-keep ihe ahụ asị ha mee. And those people with that white and ha na-eme ọfụma na-eme ihe Chineke na-achọ, na-asavụ Chineke n'ime mmụọ na eziokwu. Ọ bụrụla agbacha ọsọ ha ga-enweta alaeze. Mana nke ahụ enwere ndị eke yi white a mana ime obi ha awụ black. And ihe ọbụla ha na-eme ihe black like evil ihe ha na-eme. Ịfụ ha ha otu obi ala chọọchị bịa nara Holy Communion mana ha akpa ayala mmadụ n'abalị. Ị na-aghọta na? So those kind of people, ị chọrọ ịgba m na white aha ekponyere ha na ọ ga-eme ha eje alaeze. Ọ bụrụla it did not work for it,
If you did not work for it, you can't enter the kingdom of heaven. If you stay there now by people anyhow, them are as if you are agent of light. Because Lord, we hear this spiritual in he say la do enwere onye na-afụ na enwere onye ma na ị na-eme onye confront onye isi onye ahụ na onye ga onwere onye ga-believe and really enwere onye ga-believe because not the spiritual mana one day Chineke emenge expose. So ọwụrụ la ewu ịnọ na Catholic Church na ịgadị emenwu ihe nọ na ya marakpala ihe ewe ihe mmadụ ibenye design and ka Chilefe agala design ya na-ejekwa na-design ya na-ejekwa. So ọ kara nye mma na ịdapụtara na-ebi otu human being si ebi enwe ike kpenye ikpe asị human being si ekpenye ikpe otu esi ekpe human being ikpe because ikpe ga-amalite la that place that church ahụ ị na-aghọta. Ile ihe mere kịta anụ asịghị bless wa nkile bless ka ihe a gosiri nye na nke a wube Genesis ababe Malakai aba Malakai enwedo ege recognize his own. So kịta anụwa iso ohere inwe ihe awu ohere inwere na imezi ndụ gị mee ka ngila Jesu dịla mma were Bible na-ekpe ekpere na-agụ Bible gị because ihe a mere Catholic Church eme ha they know they read their Bible ha mara ihe Bible la-akọ abịa design anya na bulletin were nye nnụ na-prevent unu from knowing the truth so that the truth will set you people free. You know na so ihe then to my greatest surprise enwezie ndị pastor na ndị fada na ndị prophet chọrọ imezi like ịtọnụ ihe ahụ like ime ya otu oge esi wee ikwu ya otu oge esi wee tụọ ụtọla ntị design. If those kind of people nyoo ha enyo if ndị ahụ na-eme ha abịa na-atrai ka ha modify ya ihe ahụ pope kwuru ka ọ dị mma ịla nyoo ndị ahụ enyo ndị ahụ nyoo ha enyo nyoo those people enyo. ị na-aghọta. Anyways guys, today abịara m ka m kọwatara gị ụla ị gadị na-eso ụzọ pope ma ọ na-eso ụzọ pastor ma ọ na-eso ụzọ prophetess ma ọ na-eso ụzọ Jesus Christ. Don't get me wrong, before somebody abịa jụwa m ọ wụzine na agadi eje church. Bible say don't forsake the gathering of the brethren. So ije church iji your brain ije the church. Ị ga church i were akwụkwọ nsọ gị ị na-asa avụ Chukwu gị n'ime mmụọ na eziokwu repent ya n'ime mmụọ na eziokwu na-ekpe ekpere na-eme fasting. Then ọwụrụla ekweme introduce ka emere introduce ile ya la ọdịdịla akwụkwọ nsọ emeni ya enwere onye ga-afọ ọsọ ya afọ ọsọ. ọwụrụla ha mee introduce ihe ha na-eme introduce on ile ya ịgụ Bible gị ịhụ na ọdịdịla Bible gbawa ka ọ kpanye ha na-eje n'ụwa gị chọọchị. Ị chọrọ inye onyinye i were onyinye gị zụọ onyinye ọfụma ka nga onyinye ga-eme inye Chineke ọ nabata ya nke ọma. I were ya jee na Catholic Church or Anglican Church jee na altar nga ahụ nye dị onyinye because those altars are emere ya like ehiwego ya mgbe gboo. So mgbe ndị hiwere ya aka afa dị ọcha, so onyinye ọbụla ijere na altar ahụ jee nye a ga-anabata ya. Onye ọbụla kpere nga ekpere nga anwa Chukwu ga-anabata ya. Ị na-aghọta na-ekwu ma onye ahụ na-eme njọ ọ na-emedi njọ ka ahụ awụdị your problem ọwụ ngela Chukwu gị ọ Chineke mgbe ahụ oke ọ bụrụ la bless cha those people ọrụ Chukwu ka ekpere ekpere ọ Chukwu wee onye ma na ihe ha mere adịrọ mma blessing ahụ ọ dịghị ka ha ga-anata ya anaghị aghọrị Chukwu la aghụghọ na. So always give thanksgiving, always give thanks and na-enye onyinye were
zụrụ ihe gasị na-eje enye onyinye na chọọchị, zụrụ ewu, efi, ọkụkọ, ihe ọbụla ịma aka gị ga-egotenwu, were jee na-enye onyinye, na-ekele Chineke mgbe ọbụla, na-eje na chọọchị anwa. Ije chọọchị on Sunday, Catholic chọọchị jishi ike nata Holy Communion, ọ dị ezigbo mkpa. Then Monday, Tuesday, Wednesday ndị mmadụ na-eme ministry, ije chọta ofu ministry dị mma, jee ijechaha anya, gaa n'ahịa gị. Other days gị were ya jee zụọ ahịa, were ya jee mee ihe ị kwesịrị ime, chụta ego. Chineke ga-eblesi gị ihe ọbụla wụ ihe ime, ihe ọbụla wụ ihe ọma ị na ya alụ, Chineke ga-eblesi gị na ya. Ejizila ka ije na-waste your time na chọọchị from Monday to Monday. Ndị pastọ, ndị isi chọọchị a, ha cared about you. Ọsọ gị na-abịa steady, onye ha chọrọ. Ị na-abịa na-anọju ala steady, na-atụ, ị na-enye onyinye, na-enye offering. Ha nwere ike tinye program on Sunday, tinye program on Monday, tinye program on Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. They don't care about you. They care about your money. Then ego n'egwu jedina back je yo ha biko nye nini m ego na ego m agụna. Ifu diare color. So what am I trying to say? Na bishop na pope mere introduce, o mere o design in the church otu ọchọ, maka ọ ya onye isi na design wagole church right from time. So o mekwa o design ana nke otu ọchọkwa. So unu ga-follow kwa ya aga. But ihe meziri na ahụ na ị ga-eje na-amara your Bible, agụ Bible gị, na-emeki sure la ihe a na-agba gị na ọ dịla Bible. Ọ dịrọ hapụ okwu ọnụ ha, like hapụ ihe ha na-ekwu, na-eme nke Chineke na-ekwu. So n'ọkwala ejekpaghara ihe ị na-eje, na-ejekpa chọọchị ị na-eje, mana na-eme ihe Chineke, because onye ọbụla ga-aza ajụjụ ya individually. Pope ga-aza ajụjụ nke ya, Fada ga-aza ajụjụ nke ya, Prophet ga-aza ajụjụ nke ya, Prophetess ga-azakwa ajụjụ nke ya, onye ọbụla ga-aza ajụjụ nke ya. So ọ ya ka ị eji mee na-agụ akwụkwọ nsọ gị, na-ekpe ekpere, na-eme fasting. Ị na-aghọta na? So ka ọ gaziere onye ọbụla, ka onye na-eme dị mma ya gaziere ya. Mana ndị ike sila ha na ihe ahụ ihe wụ life ha chọrọ ibi, ha kwesịrị ịma na ihe ahụ adịrị ordinary, ọwụ foul spirit banyere ha n'ime. So instead of gị nwe ijeje kpewere ha ekpere, goziwe ha, why not cast that spirit out of their life so that they will be free? Because if I see anybody like that around me, I'm gonna cast that spell out of their body, that foul spirit no ha n'ime, I'm gonna cast ya out. On him game, he help her by doing that. And also help her in prayers. Help those people in prayer, because amari ha name. So we ha gale ha. So ya gaziere onye ọbụla. Asim ka nkọwa nke a, ịghọtago? So I ga-ahụ na my next video. Ya dịrị onye ọbụla mma. Shalom guys, happy Christmas to everyone. I'll see you in my next video. Bye bye guys. So guys, tell me what you think about the video. May God bless everyone. Bye bye guys. See you in my next video.